ọhaneze ndị Igbo abịakwa m ọzọ ka nsị abịa na-asị na abụkwa nwanne unu nwoke onye mgbasa ozi na-asị na ebe ọbụla na-enene m na-asị m ihe ọma ya akpọ gị na obere afọ anyị fụkpọ anya sị na ọfụkpọ anya sị ka ihe ọma kpọkwa na ihu n'ụwa ọpụta biko na ihe nji bịakwa ihe bụ sị na ọ ya dịrị Igbo niile mma nwoke na nwaanyị ọ ya dịrị nwoke na nwaanyị mma egbu onye iro egbute mma eke ọrịa afọ na nkwa ya na-adịla anyị na mma biko na ndị vidiyo anụ nwe na-afọ ebe na ndị niile bụkwana blọga bụkwana ndị Igbo isi pụtagwa asịkwana na ha ya ebu agha abụlie Mathias n'isi maka na Mathias ewubego ka onye nwere ya ama as he stands now all the whole Igbo people mma na all the whole people mma na na-ebido okwu ndị mmadụ etibego nya bụ okwu ọnụ wana nkwa na nwanne anyị nwoke abụrụ ka ebughị ka esi ezi ozi anụ n'onwekwana ndị ziri ozi ọdịnala anụ nwoke mgbe zie ya fụkwa na you can only catch the people that want you to catch them even ozi ọmụ nwoke anụ nwaanyị na-ezi ezi na-asụtasị gị na gị zie ozi ọ izie onye ya anụlụ na ọnụlụ onye na-anụghị ọnụ ọ hapụ mana never you condemn onye si gị na ọ da anụ maka na ọva ndị na-enweghị the same grace o nwere ike na mgbọsị n'igwe ahụ ị na-anya na ọbụna onye ahụ izere ozi ọma 2014 2015 bụzi onye nọ n'eluigwe you never can tell izie ya fụ na onye ọwa ekweghị gị ntị ịhapụ ya onye nwere mmụọ na-agwali okwu nwekwa mmụọ na-ejeli ozo nwere ike nọzigara ofu mgbe sị na ihe onye nwa na-agwakwana mbụkwa n'eziokwu ka njekwana mana nke Mathias mba nke wụ tigbuo ezogbe n'ihi ekweterele by force ọ bụrụ ka isi mana achọ m kwunu na vidiyo anụ ya compilation videos ndị Igbo came together onye ọbụla onye akwughị nke ya onye ekwughị nke unu mana everybody kwuru okwu na video pointing towards the same direction na-asụkwa na Mathias you are not doing the right thing ihe ọbụla ị na-eme ndị Igbo anyị kaba arụ kwụba aka gị ọtọ maka ihe ahụ the same thing na-condemn kwa bụkwa the same thing ị na-eme ị na-ana offering ị naghị enyere ndị mmadụ aka ndị niile na-enyere aka bụkwa eweta ebe a chịkọọ ya ọnụ nyere ndị ahụ Igbo love themselves anaghịzi a function like before you are just living on past glory of Igbo Love Themselves Charity Foundation maka ụdị mmadụ dịka Okwuluọra na Lozewus ka na-eme ihe karịa gị n'ọgbọ anụnwa mana nke gị bụzi eme iwere omenala wee bata omenala imegidego nwee branches all over the places still ya bụ ihe abụọzi omenala ọ bụ gụwa bụzi aka ji ofe omenala gị ka ọ bụzi ụka omenala ka ị na-emesi gwakwa n'ọzọ ka anyị gwa onwe anyị eziokwu maka ndị na-asị na Mathias na-eme ihe ọma ị na-eme ihe ọma mgbe ị mere ihe ọma mana kịta aghụghọ abatago gị n'ime ọ bụkwa na ya gwa onwe gị eziokwu mana aghụghọ nọzi gị n'ime ngwe na-asị biko na-enecha anụ vidiyo anụnwa unu ya ghọta ebe okwu m na-aga n'ụbọchị nke taata ndị Igbo. Mathias Ezeaku, who was once a Christian, now in confusion. Mathias, what is your problem? Mathias, I must tell you. In Abaziala, I must tell you, man. I must be blunt. Mathias, one thing in chalk, Malo. Here will be see. Marakam Mepetogania. Ifenji, agwu maka Mathias ahị for zona. Mafu ebe one name yes eme mistake, emechie m ọnụ. Ihe m na-eti mkpu ya maka nwanne nwoke Mr. Mathias Ezeaku bụ kemgbe o ji wee kpọba iyi wee mebe ife niile ọ na-eme ka ọ marụ na ọ bụrụ otu a ka o yesi nweta ya. Jeno bụ ọnụ Mathias Ezeaku ka m kọwa eti anya. Mathias Ezeaku, live and let others live. Tradition has come to stay. Christianity has come to stay. Others will also stay. It is not only Igbos that has tradition. Mathias Ezeaku. Your fans might be really hailing you. Now say ride on. Mba, Mathias ime ebuku ome n'ụwa. Ime ebu ome n'ụwa. Ịnọchakwa ihe ka etikwa gị and ihe emechakwa gị nakwa mmụọ. Emeghere ha na Jesus sị gị, Jesus na-asịrị gị, ụka sị gị, ụka na-asịrị gị. Ọ na-akọtọ ndị ụka na-asị na Christianity emebie naanị Igbo, mebie Nigeria. No, Christianity bụ na na-adịghị mma. Mathias, for you, stop what you're doing. Desist from that. You can do Mathias ajụjụ good and fine. Onye na-eje another church good. Ekwetara m na onye ahụ onye nileri na onye ahụ nwa bingo ka isi wee kwu. If it be the case, imagine na ndị ahụ na-abịa their own church on Sunday n'ụzọ omenala na ụzọ eziokwu nha watu wunde nileri nha watu ụwa bingo nha watu isi akụkọ ọhụrụ ha ma ife. If fight other people's faiths against your own
is an impossible mission. O nwebere onye menwuru ya n'ụwa. Ọ ihe nchọrọ ime ka ọ mara. Ọnụ ofu gosi akpọgasị all the men of God afa. Ọkpọ ma ọkpọ onye akpọ onye akpọ onye akpọ iyi. One lady na-esokwu ya na-akọtọ ndị ụka na-asị that na ndị ụka bịa ndị Christianity Nigeria, more especially ndị Igbo ha bịa ji ụmụazụ chọọchị a na-eme fasting and prayer na-cast na band. Matthias Ezeaku, you are just a very funny guy. I know your followers are, clapping, giving you some accolades, you are really messing up. I must tell you, man. What you're doing, it doesn't make sense, man. Look at what you're saying. In your own church, another year of Attire there. In America there. Ndai anakego ohu momoye. Ndai wota Thanksgiving ohu momoye. Why they even reporters na cotton konyo also? Why you are doing the same thing with them? Oh, people here now with them. There is no any difference between you and other churches. Who told you that you can drive Christianity out of Igbo Land or out of the world? Who is your mentor? Who is your sponsor? Even the president of the world don't have the right to close down any religion. Ihe niile abụ ụka ka iji style na-afọ. Why not Igbo onwe gị eziokwu Matthias? Matthias, mgbe ị nwere nsogbu na India, ndị ụka so na ndị tụrụ gị ego, nwa onye si biko ndị ụka ọ na-atụkwana ego. Matthias, ka ihe iji na-atụrụ these people asị? Why don't you tell these people the truth? But Matthias, what you are doing precisely, I must tell you, rubbish. Ụka ka ị na-aka, simple. Ị dịghị eme omenala Matthias, no ụka ka ị na-aka, ego ka ị na-achụ. That's what I want your fans, your followers to believe, to know that ego ka ị na-achụ, no ụka ka ị na-aka. You get me? Come on, stop this that you're doing. It doesn't make sense, man. God, I pity you. With a look now. But Matthias, mind your own lane. Face your own lane. First year, learn how to learn go also. Mbeka ntusi Matthias. Matthias, answer me a question. You have to now. You gotta go. In your own church, Matthias. I found very well that you were once mad. Yes, and Igbo said, no matter how you treat a madman, they must always showcase it that they were once mad. If not, how will you always come out to criticize people, make mockery of people, or fight their predicaments just because they choose a different ways of worshiping their God? Matthias, problem I went in Nigeria, Apple Christianity. Problem I went in Nigeria, bad government. Or Christianity betray Mazi Nnamdi Kanu, Matthias. You get me? If you don't desist, all right, from this thing that you're doing, Matthias, if you don't desist from him or command, then when they get backing up your brother, people really made videos, they will believe the person. And police there after he paid ransom. Why didn't the Amadio Haga for whatever thing after you feel that is your whatever? You get me? What age were Matthias, come out and prove to me. Matthias, isn't as Matthias, present your account, statement of account to this charity foundation. You know, Matthias, or this year by where go where your own business. Nisina, you don't come business. Go present your life, statement of account. Why are you preaching hatred all over the world? Why are you making it look like our Igbo tradition is a tradition of hatred and war, criticism? Matthias, you are not practicing Igbo tradition. You have just opened the religion for yourself to enrich your pocket and your family. Not as if you have the Igbos at heart in doing it. You keep shouting that Jesus is scam, Jesus is scam. If Jesus is scam, allow him to scam people that believe in him. Matthias, why you throw people as? Why you deceive people? All in the name of with the content, with the views. You are deceiving people, Matthias. Why you like this? You need to hear people. At first, people you follow your own religion. Matthias, what is your problem? Matthias, I must tell you. In Abaziala, I must tell you, man. I must be blunt. Who will charity foundation man? Even your own personal account, parents na charity.
ife charity a na-eme na-akọta ndị ụka na-akọta ụka ịgba pastọ nke awọ ịgba pastọ nke awọ ịgba fada nke awọ ịgba Christianity nke awọ. I am in your own arm na ambition wụ ka ije mepee ife gbasara ụka because ịma n'ebe aka ego disikita. Mathias, ọ bụ ndị ụka ga-enye gị mmiri na Naịjirịa? Ọ bụ ndị ụka ga-arụ gị iro? Ọ bụ ndị ụka ga-enye gị ọkụ? Na-agwa ndị pipụl eziokwu. Ntiri kwutọ ndị ụka before ihe agabara gị ka isi eme ya ichigo style na-afọm ụka na Mathias na-agwa ndị na-eso gị eziokwu. Ị na-edufukwana ndị mmadụ. Jehova opi n'igwe onye kere n'igwe ka ụwa ama mgbaghara gị. But ife mmụọ like na ọwụ ka o si akọta nke ndị onye ọzọ n'ọzọ na ọkọta nke onye ọzọ mmechakwa ọbịa plie ọbịa apply ya ife ahụ ọkọtọrọ na his own church is why okwuche ya pesi gị nwa sị ihe omenala ka ihe mgbe at least ebe ọ bụ na ndị ụka aghasago unu ọbụla omenala ngwa bido rụba something, bido n'ụrụba iro, bido n'ụgbapube mmiri, bido n'ụrụba ọkụ, nyebe the people free education, rụọ n'ụlọ ọgwụ, na-agwa the people eziokwu, na-ekwu na eziokwu dị n'ihe unu atụsi na people asị just. Hey, Mathias, Amadas, I called you. Mathias, for you, stop what you're doing. Desist from that. You get me? Channa Kaiko. Nwa Jesus libo onyoshi. Torobabu nai. Nwa Jesus libo onyoshi. Torobabu nai. Nwa Jesus libo onyoshi. Torobabu nai. Ekene cha mi bone na asị na adịla onye ọbụla na biko ka isi na ncha video ka bakwa na arụ na subscribe line na channel anyị. Ịkaba arụ na follow anyị na Facebook. Nke kachazi mkpa bụrụ subscribe na channel anyị na YouTube. Igbe notification gị ka iwe nwee ike na-enweta notification mgbe ọbụla nji video afọ. Onwezikwa ya bụ na adịghị mma ịchọ ikwu maka video na anyị upload na other videos na-ego ka bakwa na arụ ya na comment section. Onwezi dị mkpa ịchọrọ izi anyị biko kaba arụ ịbịa Facebook isendela anyị bụ ozi ka anyị nwekwa n'ike wee gụọ ya. Ọ bụrụ nke anyị akpa one on one, ọ bụkwa nke anyị ha solve anyị nwezi ndị anyị refer gị to them ka ha tinye bụ okwu ọnụ. Mana at the end of the day anyị niile bụ nwanne. Ihe ọbụla ime anyị mee gị na ịma ndị gị mma imekwana ya onye ọzọ. Ọ ga-anya bụ ihe abịakwa na okwu nchịkọta nke ji ebe n'ụbọchị nke taata. A na-asị na ka Ọmenala Igbo niile mma ebe onye nwoke nọ udo ya adịla onye ọbụla. Eketela anyị ha ọma ka anyị nwee mgbe ọzọ.